na ebe afọ ka a nọ wee tie anya na mmiri o wee bụrụ na nwoke anụgo nwaanyị na oji ụmụ na-anọ nwoke na-abụ nwaanyị na-abụ andị nafa bụ ndị isi ụka nafa bụ ndị isi ụka na nwunye ya narị agụ egwu n'ụlọ ụka ọ sị m nne ya wee na-eche ka pastọ kpọọ ya gwa ya okwu chaa ka pastọ kpọọ ya gwa ya okwu chaa ya wee bido wee regret ba ihe ya ji wee were ihe a wee jekwube pastọ afọ maka na ofu ebe afọ ka fa na-eje ụka na ya mee mistake maka na ihe izizi pastọ jụrụ ya bụ onwego onye ịgwara ihe a ya sị ya mba onwego onye maalụ maka ya sị ya mba si oke na ọdụ mma n'ọfụ wee gbanye ọkụ si anya na ba and that's it even ya na suspect na dị pastọ maalụ na ọ maalụ maọbụ na o so n'otu afọ bikos na ife eji agwala anyị ihe a bụ na this guy bụ ndị ga-abụ ekwu okwu ego a na-ada dindi ọ sị m nne ma nke bụzọ chụpụrụ nwa mbọ gafọ bedie nsị ya mba ọ sị m na since ya na this guy gbasa na container ya na-abatazi once in 3 months 3 months ahụ bụ ofichelu nya okuchelu feche ọ sị m mana o nwere ife mere na after ka ihe a mesịala na after 3 weeks or 1 week kosi 3 days ihe a mesịala dị guy wee kpọnya wee sị ya ma o nwere ife o welu na motie ya sị ya mba ọ sị ya ma ọ dị shọ ya sị ya mba na onwekwa ihe a welu na motie ya agbagolo ife ọ na-achọ ọ bụghị ịghọtago ya gbana nkịtị ka ama ma ọ ga-eji ọnụ ya wee kwu ọ sị ya idosho ya sị ya enyasị ya ka ihe ọ sị na onwe ike ya na-achọ na motie na otego ya na-achọ dike ya afụrụ ya nya wee sị ka ama ma o welie ya sị ya na emetụ odo aka na o nwere ife ya welu na motie ọ gbakwa nkịtị ọ nọ ọ jụkwa ya sị ya idosho na o nwere ihe iwelu na moto m ọ na-ajụ ya anya sị ya na o nwere ọ sị m o wee nọgidezie wee bido ikpe ya na fon ọ sị ya kedu ife ya melie ya sị ya na onwekwa ka ekwe n'ife mme gị na o nwekwa ife ime m ọ sị ya ngwanya bịanụ ka fafu ebe dị otu ya sị ya na ya chọrọ ya dọrọ interested ọ sị ya ugodu na o nwee ife ya melie ya gbaghalị ya na o nwere ife ọ chọrọ n'ụwa anyị ama mmelie ya sị ya na ya chọrọ na o nwere ife melie na ya nwa achọzi sometimes ya agbanyụọ fon sometimes ma epik na fon o wee na-akpọkwa ya kịta nke ikpeazụ si oke na ya chọzi ịnụ anya bịa ka anụ bịa regardless ihe ọbụla ọ chọrọ ya ga-enye mana ya chọrọ ya na ndụ ya ya sị ya na ya chọrọ this lady wee sị m nne na ihe a ji wesị ka ya wepụta ihe ebe a bụ gịnị unu bụrụ nwa agbọghọbịa na-akwụyalị ka ịmakwalụ ma ọ bụ na nwanne gị na-eso one particular person na-esosie ike ka ịmakwalụ na o jiri anya ya na ya mụrụ na akala aka ka this guy ji wee na-esel na ya mụrụ wee kechie nye wee dobe na moto na-ebugheli ya wee na-esogheli ya n'ike until ya ọ sị m na ụdịrị ichi ya dụ now na ifat na akọla anyị na anya ama nkwesị na agwaghị anyị ife ya na-eme kịta anụ iji mara ụdịrị ichi ya dụ now this guy wee na-esi ọnwụ na-esogheli ya na-ayọghalị ya na-ayụ ya n'elu na-ayụ ya na ọ sị m n'eziokwu na esi n'azụ wele elie ibongi kala ime ka a gara iwepụta ndị stori maka ifele donia mana ya nara ewishi ka ihe melie eme anybody n'ọnya ka ya ji wesị ka ya wepụta ya regardless na ya dị 29 years old na-eche ime 30 very soon mana ya na-ekene Chukwu tosi welapụta ya n'aka this man maka na ọ bụ na Chukwu alapụtara ya n'aka this man ya kala ịtọ ebe afọ ewelie na-agbala ego amanyekwu ya ego esi n'azụ enwere ike ligidezikwa onye ibongi nwa nya afụba ihe ọzọ na ndụ ya na kịta na Chukwu na-azị ya ekpele na-ewegolo onwe enye Chukwu na ada agazikwu dị that church because na ọ bụrụ na pastọ amara ife do n'ihe na ọ kala ịkpọ the guy gwu ya adịna the guy ka na-ejesi ụka afọ ike na fana abụọ mesịrị arụ ka a ga-asị na o nwere ife menụ wanyị na-agwali onye ọ bụ gwu everything gwu ya ihe niile menụ but still na o kwuru so ya na-atụ the guy egwu na-atụkwu pastọ egwu ya duzi very careful na ndụ ya na this guy is not doing well anymore ọ na-ayụ ya na-akpọghalị ya ọkpọrọ ya gbogo ọkpọrọ ya gbede na ya malụ na etu onye achọrọzi ya na-agba ọsọ ya si ya na ya chọrọzi na ọ ga-achọ onye ọzọ ọ ga-eji wee continue kwe life ya who knows onye ọ ga-abụ n'ọnya ka a ji wee sị ka ya wepụta ya so ọ bụ na ị nwee ntị nụrụ ọ bụkwa ndị na ị chọrọ according to her ọ sị m na ụfọdụ ga-amụta ihe n'ihe a ụfọdụ nwekwa ike ma ha amụta na ihe ọbụla ma ha kwakpubia iyi o ma ọ kwube one thing or the other kama na-emega ihe conscience ya gwara ya
ihe sọzikwala gị weli ya wee mee nọọ ka ihe melienu ghara ime onye ọzọ nọọ ka ụwa malụ ife ndị mmadụ na-apasị through nọọ ịbụrụ nwa agbọghọbịa ka ịdụ very careful na ọ bụrụ sọsọ onye gburu egbu ka eji agwọ ọgwụ ego na o nwere ndị ejigolo ụgwọ ọgwụ ego kechie efe tinye sọnwe kpuchie efe fa na-akwụghalị fa ma mma ifura ndị na-asị gị n'ọsọsọ n'ike nsị ka esi welu esenyaba ibọn gị na-agbakọ ụkwụ gị rahụ na ife dị na nwa akpa eke bụla ọnụ na ka ọ na-eli ka ọ na-eli nwoke afọ ịghọtago ya nwanya na-esogheri emumu ya makwana nke a na-akọ na-ejiri anya ya na-ejiri isie na ya na-ekene Chukwu zọlianụ na ya na-ekene Chukwu zọpụtara ya maka na ya aka atọ n'aka nwoke even then na ọ bụ na ọ sị ka ọ nọbịa na ya kala ikwe ya makwana afọ ịghọtago ka m na-ege ihe a ịtụ ka m si bụla anya n'aka sị ọkwa gị na-akọlụ m ihe a ọ sị m yes na ya make a decision before ya akọbịa o nwere ife mmadụ enwere ike na onye ọbụla dọkafụla ebe ọbụla ọ nọ ọ gwụsịkwanụ ka ọ ramụ n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ o nwee ife inwe denye na comment section Igbo bụ Igbo ekenekwa m unu